Omigbo Mamano Owiyom Eziada Diorama na-ekele ọnụ Omigbo Eziada Diorama na-ekele Omigbo Igbo kwenu heya Igbo mụọnụ heya ya Igbo rienụ zụọnụ mụọnụ bikanụ ise ndị otu ọdụ iyom ekele na mụ na ụmụ nwanyị bụ ọdụ ụmụ nwanyị echiri echichi ọgbakọ kelenụ heya ọgbakọ mụọnụ heya ya ọgbakọ rienụ zụọnụ bikanụ hey ise ọwa Eziada Igbo na-ekele Omigbo iyom Eziada dị ọra mma Eziada dị ọra mma na-ekele unu. My name in full bụ iyom Eziada Ifeoma Caroline Ọbaranwadike iyom Eziada dị ọra mma ana m ekele Omigbo. Gịnị ka m jiri bịa n'ụbọchị taa? Achọrọ m ịbịa gwa unu maka ọgbakọ ụmụnwaanyị Igbo Worldwide Foundation. Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. This year ka ọ na-eme 5 years anyị bidoro Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation here na the state of California, USA. Anyị wee bido ya ka anyị were na-enyere ụmụnwaanyị aka na ụmụaka and vulnerable people, ndị na-enweghị ka ọha ha, ka anyị na-enyere ha aka. Ọhịa anyị ji bido ya. Anyị ebido ya na America, were buru ya laa na Nigeria, wee bido ya na all the southeastern states in Nigeria. Anyị nọ na Abuja, anyị nọ na Lagos, anyị nọ na Rivers State, Port Harcourt, anyị nọ all the 5 eastern states, Imo State, Anambra State, EnuguState, Abia State, Ebonyi State, Lagos State, anyị nọ there. Anyị nọkwa na America here. And some other parts of the world, I know. We na-eje ozi, we na-ekwu okwu gbasara ala Igbo. Maka na anyị kwete si na ala Igbo ga-adịrịrị mma. Ana ọ ga-eme n'oge nke anyị. So Ogbako Umunwanyi Igbo Worldwide, mission anyị bụ to help and uplift the vulnerable people. Anyị nwere different programs anyị na-eme every single year. And when Kaina or Food on the Wheel. The Food on the Wheel program I name both here in America and in Nigeria. Making food available. Sometimes I get in the Boroga, downtown Los Angeles, in the homeless. And sometimes I need way food distribution where we'll bring raw food and distribute to people. Those are the homeless tents and any other struggling family. So in Nigeria, I wear a program I now called Mother Christmas events. You need to see our Mother Christmas events. Every Christmas, I need to make a honor chihuahua or marcanese. I name a Mother Christmas events. Now all the states in Bogasyria, including the United States of America. So I now get a motherless babies home. So, celebrate with them, bringing music, food, and all that entertainment. Even I with the horses to take the kids on horse rides. Beautiful event, and kids, they look forward to that program. Our Mother Christmas event, the kids are looking forward to it every now and then. This year, I make quiet the kind now. So, the cultural importance of Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation bụ na anyị kwetere that cultural transfer is something dịrị mụ na gị dịka nwa afọ Igbo. For ndị nke na-eme ha mụọ ụmụ ha anaghị asụrụ ụmụ ha Igbo, you are not empowering your child. Anyị chọrọ ịgwa gị that the first capital you can give to your child is to teach your child how to speak your language. Asụsụ Igbo na-efunarị anyị anọdịrọ mma. So ọ bụrụ na iso na ndị na-eme ka asụsụ anyị na-efunarị anyị, ị mara na ị nara ime ọfụma. Our ancestors are not proud of you.
or proud of what you're doing. It is called mother's tongue. Ndị Umunwanyi Igbo, sụwara nwa gị asụsụ anyị is the first capital you can give to your child. If your child does not know how to speak the Igbo language, that child will not be interested in learning any other thing that has to do with the Igbo people. So teaching the child your language is the first capital you're putting in the life of that child. The child will want to know the cultural heritage of these people I speak their language, their way of life, and every other thing that has to do with them. Because ndị nke nọ na America, eme na asị ụmụaka amụrụ na America anaghị ekwa ala ụlọ, ha achọghị ịnọ n'ụlọ, ha achọghị ịga na ụlọ nọrọ. Ugboro ole ka ị na-akpọ ha ala ụlọ? Ị sụkwara ha asụsụ gị? Ị kpọkwara ha ala ụlọ mgbe ha dị ntakịrị? Did you create that identification channel for them to know who they are? So, and this is the time to do it right. Give your child the first capital. So you don't create identity confusion in their lives. Alright? And then Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. I see. Teach your child your language. It's very important. So we have the program I Widows Empowerment Program. Here we give trade loan to widows. Okay, so we give trade loan support to widows, helping them to continue in their trade. We call that She Needs a Trade Initiative. So that's how we do to support women to trade and make money, empower them to empower their families. So that's part of what we do. We have our meetings all over the places, all the state president. We call them state president because their offices are executive functioning offices. So they are very creative. They make us proud every single day. I want to give a shout out to all our presidents of different states. You are awesome, including our president here in California. Yeah, that takes care of what happens here in America. Thank you, and shout out to you as well. So we have the Valentine Splash, where we do Valentine celebration for motherless babies home, go out to the streets, cook, music, entertain people. So Valentine Splash is one of the programs we do. And we do school outreach programs where we go to schools and teach people on how to build their grade A personality, teaching them the skills that they need to learn to be successful in life. So these are all the things we've been doing for the past 5 years that we started. These are some of the legacies we're building. And for us in Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, we believe that love is a universal language. So wherever you see yourself, speak the language of love. It doesn't matter what skin color or whatever language, tribe, whatever. Love is a universal language. Whoever you show love to, we understand that this is love, and they will reciprocate. And then you're teaching and building warriors of kindness. All right. So our growth, I don't know how to even talk about our growth, because we just keep multiplying every single day, because we are angels of kindness. We are raising more warriors of kindness for God. So ask about Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. We are on Facebook. Okay, we are on YouTube. We have a lot of YouTube. It's called Umunwanyi Igbo Media. YouTube page is called Umunwanyi Igbo Media. Look us up. And we have Facebook page, Ogbako Umunwanyi Igbo Worldwide Facebook page. We started with EnuguState Umunwanyi Igbo. You will see most of our programs there. We have some kind of presence on Instagram. We are trying to build more presence on Instagram. So for Facebook, we are there. What has changed since we started Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation? A lot has changed. Because when we started, people didn't know who we are. They thought, oh, this is just like every other organization. No, this is a charity organization. It is service oriented. So if you're not ready to make sacrifices to serve with no expectations,
then this is not your organization. This is not where you have to be or where you need to be. But if your heart is full of love for the other person and you want to serve selflessly without expecting any kind of reward, then you are welcome. Ogbako Umunwanyi Igbo Worldwide is a platform and a foundation you can use for practical Christianity to show love in action. All right, so some people came in and thinking, oh, it's just like a regular organization. When they saw who we are, they had some used the exit button because they didn't fit in. And because who we are, we intimidate you. We are selfless people making untold sacrifices just to put smiles on the faces of vulnerable people. It's not everyone that is blessed to have such qualities, you know. So who we are is very important. If you want to be part of us, you gotta prepare yourself. So expectations this year. This is our August meeting for 2026, and it's our 5th year anniversary, and it's happening in the EnuguState. All right. So we are inviting everybody. The date is August 15th in the EnuguState. All right. So we are hoping that everybody come and be part of that event with us. So we'll be coming up with a lot of announcements to show the venue and everything. So the activities of the day, just like we usually do, we have the vulnerable people around us. We will empower them. We empower the widows. We do the free medical mission. And for this year, we'll be giving some people title, just like we used to do, Eziadi Igbo Boroboro and Okenwa Alibo. For the men, we give them Okenwa Alibo. And for the women, Eziada Igbo Boroboro. Okay? Okenwa Alibo Boroboro. Eziada Igbo Boroboro. And these are not just common titles. These are titles of honor. And it's not because you're financially buoyant and they will just give you. No. It has to be charity based. You must show us what you're doing to help the other person. Because we believe in the spirit of our ancestors that say, honorable one naban also. So if you are one of those that will ensure that your fellow human being is helped. When I read Eze goes to school in my primary school days, I noted that our ancestors were warriors of kindness. And I told myself, I want to be one of those that will make Eze go to school in my own time. So I challenge you. All of you hearing my voice, be one of those that will stand up for the vulnerable people and put food on their tables. Be one of those that will make that vulnerable child go to school at your own expense. Why do we make money? We're not going to go to the grave with money. But any soul you help in lifting up, that is the warrior that you are. Our people will say Odogu abụrụ name. Ina azụ odogwu nwere ihe ị ga na-eme igosi na ibu odogwu. Anaghị azụ odogwu n'ọnụ. Iburu odogwu ma ọ bụ na onwere onye na-enyere aka. Ọ bụrụ na ibu a governor and your state is in shambles, no good road, no schools, no electricity, no hospital, good hospitals. Iburu odogwu. Our ancestors are not proud of you. You are not making our lineage proud. Anyị bụ ndị Igbo. Hey! Ndị odogwu. Ndị na-eme ọpụta ihe a na-eme. Ọ bụrụ na e nyere gị power, nye gị authority, nye gị ego, onwe ihe jiri emepụta. Hey! Mmiri amaana gị bụ enyi n'anya. Mmiri amaana gị bụ enyi n'anya. Iburu odogwu, iburu ndị eji eche mba, iburu ndị eji eme ọnụ. Onwere odogwu ebo. Hey! Bilie ka imewe ihe ejiri mara dike. O ruo na mgbe eji ama ndị bụ ndị. A na-achịzi anyị ọchị n'ala Igbo dịka Igbo enwero mmadụ. Mana anyị nwere ndị obi dike. Gịnị ka ị na-eme ebe etinyere gị? Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, anyị na-challenge gị. Today, you, if the blood of our ancestors run in your veins, get up and show. N'iso na ihe a na-eme. Gosi na ịbụ nwa afọ, gosi na anya na-achọ nke ya, gosi na ịdị ebube, gosi ihe ejiri mara ebube gị, maka na ebube agụ na-eche agụ. Unu anọrọ na-arịsị anya. Ndị nna nna anyị na-agwa 1, 2, 3, 4.
were rụọ ọrụ anyị Igbo wee hanye anyị n'aka. Unu anọrọ ndị obi dike ị na-azụ odogwu abụghị name. Odogwu abụrụ guy name. Iburu odogwu ibili eme ihe odogwu na-eme. And maka ndị nke na-representi nye ejiri mara ụmụ Igbo, oge nwa bụ the real odogwu. Igbo ekele ebe ọnụ. Hey! Igbo mụọnụ, zụọnụ, rienụ, bikanụ. Hey! Ise. Ọ ga-adịrị Igbo mma n'Eke. Ọ ga-adịrị anyị mma n'Orie. Ọ ga-adịrị anyị mma n'Afọ. Ọ ga-adịrị anyị mma na Nkwọ. Ndụ anyị ndụ azụ, ndụ anyị ndụ mmiri. Anyị si mmiri agaghị ata, azụ agaghị anwụ. Hey! Ọ nọ n'Ọfọ. Ise. Igbo bụ echi anaghị agwụ. Ụjọ anọghị n'ala Igbo. Hey! We are from the warriors, the lineage of warriors. If you are a warrior, take up your armor and show who you are. Igbo dirini! Hey! Ọ bụ Eziada. Iyom Eziada. Ifeoma Caroline Obaranwadike. Asị m ya mara anyị mma. Ise. Ndị niile anyị kpọrọ oku, unu ga-aza anyị. Oku akpọrọ akpọ na-enye ugwu n'arụ. Akpọ gị oku ibe ije ozi n'ala Igbo, ịpụta jee ozi. Ọ ihe ejiri mara ndị Igbo. Anyị nwere obi nwanne, imibewe anya ebewe, egbe bere ugo ebere. Enwere ndị na-ama ha na egbe bere ugo bere, na enwere ngọzi nọ na ya, nwee abụmọnụ nọ na ya. Egbe bere ugo ebere, nke si na ibe ya agaghị ebe, na nku ga-akwarịrị ya. Hey! Ọ nọ n'Ọfọ. Ọ abụmọnụ na ngọzi ndị nna nna anyị dewere. Gị bụ egbe ibere, ịhapụ ugo obere, i wee bụrụ onye agọziri agọzi. Mana gị bụ egbe ibere wee si na ugo agaghị ebe, nku ga-akwarịrị gị. Ọ nọ n'Ọfọ. Ana anyị si n'Ọfọ, ọ ga-eji ogu ịhụnanya wee ree n'ala Igbo. Ise.